presence of His Majesty, Eze Enugwu-Ụkwụ, Obumnaeme Ekpeh. It's the eve of Equal on the 2023. The Igwe has been in seclusion for the past 3 days, so culturally, the cabinet members and some notes also are here to usher Igwe out, where he has been in seclusion, praying to God for the good of the community. So we're about to witness that now. His Royal Majesty on Abata. Igwe. Igwe. Onye ndeta anya kumanyere elu. Sọsịa bụ igwe nọ na Kumagwaro. Akụkọ nọ n'iru ufe. Onye ma igwe nọ n'iru ufe. Igwe. Eze Enugwu-Ụkwụ. Anyị na-anabata His Royal Majesty Igwe Obumnaeme Ekpeh, Ọkpala Anakana Okabia nke ịnọ, Eze Enugwu-Ụkwụ na Igwe Ụmụnri, Igwe Obumnaeme Ekpeh, onye nlekọta ume ọdịla enyi, anyị na-ekele gị. Anyị kọlie Igwe. Kọlie Igwe.
His Royal Majesty, Igwe Obumnaeme Ekpeh, Eze Enugwu-Ụkwụ na Igwe Ụmụnri, Igwe Ọnọnabume Agụrụ, onye nlereanya Mbụmọ nyere enyi, tụọ dị igwe. Igwe Ụmụnri, Eze Enugwu-Ụkwụ na Igwe Ụmụnri, Eze Enugwu-Ụkwụ na Igwe Ụmụnri, Eze Enugwu-Ụkwụ na Igwe Ụmụnri, His Royal Majesty, Igwe Obumnaeme Ekpeh, Igwe Ọnọnabume Agụrụ, Tony Igwe. Igwe Ọnọnabume Agụrụ, Eze Enugwu-Ụkwụ na Igwe Ụmụnri, ọkpara adaka anọ ka abịrị nke anọ, onye nlereanya Mbụmọ nyere enyi, ọkụ mere, Igwe Eze Enugwu-Ụkwụ na Igwe Ụmụnri. Biko chọọ na igwe.